ndị be anyị ka ekonomi ị na-awa anya bịa ka ngosi gị ihe ọ bụrụ na etu nọ na anọ n'ifi na ọ na-abịa oke isi ike dị gị nwa ka aka mmejọ gị nwa ka iwe wenarịcha bịa na owebe ntị igosi ọ bụrụ na ị ga-esi ya nke a ka mgbalịbe kpata na ịmachi ọchị ihe nọ m na Igbo onye Igbo okwewata mụ na gị nwa ma jee obi agụ ichuo m okwu ndị Igbo akwụgbuo gị stret ihe aghọtibe nji achị ọchị ya mana ya aghọti ya nwewere oge na adịghị ọsịsọ anaghịchisala okwu igwe ndidi ka ịnụ obodo anyị dị n'anya bụ ala Igbo anyị emesị ya abụsị ndị ya pụta chefọ gọvanọ ana mapụta gọvanọ ya emesị ime risachị ịchọpụta na babụrụ ndị Igbo orijinal mana nke nwa sef na ya klem onye Igbo ha kazi ya kọntributu na ala Igbo sef nke na onye ya iji anya gụfụ ya na onye Awụsa na-agwa gị bụ onye Igbo na gị na-eje n'obi agụ na Enugu ebe debe arụ n'ọdụ Igbo onye Igbo ụmụazị debe ajụ na ka nkụpụrụ ike ị ga-edite na ọfụma ị ga-esi aka ichighata azụ onye na-achị udo okay so onwe ndị anaghị achị udo maka njugoro gị na ụta kịta na ndị Atiku ndị Igbo na ndị Asa na-achị n'ọgụ mgbe ahụ ọgụ na maka ihe ya anọgo m na n'obi agụ okewata ọ nwere one settle time anụrụ ọgụ ndị Asa na ndị Igbo nụrụ ọgụ duri na Abacha okewata oge ahụ etinye ọbụrụ Abacha KDA egwu Abiola ọnụ 2099 oge Babangida gburu Abiola ịma na anụrụ ọgụ na Lagos n'ọgụ na Ọnịcha n'ọgụ bịara ịnụ ọgụ n'Enugu a ndị Hausa niile ana barak yes amarago m mgbe ọ dịka ebe 2003 23 or 24 emecha nke a abịa na nke Chimaroke ndị Hausa niile ana barak data m ya niile anọ m n'ime obi agụ gọgọ ịnọ n'ime obi agụ bebi ya ị mara ebe a nọ m na Igbo onye Igbo okwewata mụ na gị nwa ma jee obi agụ ichuo m okwu ndị Igbo akwụgbuo gị stret ka ngwa gị pịọ ndị Igbo ọkwa ndị Igbo ezuo gị ike na-arụ so ndị obi agala kiri gị wewe dabisi dị emejọ ha oge m nwunye nwunye gị onye ebe a ogene ka akwụ from obi agụ to Asaba ogene Igbo ja ejima Douglas ha Quintus ha 40 ha ndị agbụrụ ndị a shiri ike n'ime obi agụ ha so wee je Asaba wee jiri ogene tije Asaba amara na mụ na onwe m bụ onye Hausa bụrụ onye Igbo ogene a na-akụ na n'ihe ọ na-ekwu ịma ime ya why not mụ akpụrụ mmọnwụ n'Enugu a eti m mmọnwụ n'obi agụ eti m mmọnwụ n'obi agụ nke a shọ ije obi agụ aka si na ọsụsọ ma bụ onye Hausa tiri mmọnwụ